our gentlemen and our ladies, I am very, very gratitude to all of you for your arrival to our wedding. Yes. Thank you. Thank you. Thank you. We are very flabbergasted and disbanded. Yes. Thank you. I am very, very intoxicated by your presence. Very, very intoxicated because it's not easy to invite people and they came. So because you have came, we are came. Look at my catch. I have my catch. My head town no was shine. I look at what are it's a name of the one. Zuzu, Macachu, my divorce to the one basket. Divorce. Divorce after Gahamoja. Them again, mego shit. Get divorce among yours that divorce. I What to look at the other go. Give again, mega Luzu, and Macachu, walk on Moga, give one on Yara. Because to intoxicate you by our admiration. Because I woke on before the cockroach arrived. So I know they appreciate. Yes. We are in cooperation. Thank you. We are in cooperation to they appreciate you for your godly advice. And effort. Yes. Effort. Na marriage. Ami ograma enwonya ami ehunu na marriage no kata gi na ezisi. Igala aga eji bekee. Echepela nye chicho ojo amadi he. Aga aga akpagra ya tigra ya onu n'uka. Ukari mmadi na nwunye no nga ekwuru onwe ha gi guguru onu obere. Ala ndi udi na nwunye. Ele ihe m na agụ. Onye na alanya. Edigala akpado. Awụma onye ara. Ere ụsụ. Ndụ mmụọ gbukwa enwe na-ekwufere ego. Ego niile m na ngrabi kalalo ndị mmadụ were mmegapụ m ga-eso gị bịa nga ga ịkparị m. Ma chi igwo pe m kwa onye chi gara ga ese ya bịa na bịa gba gị ọtọ. Isigo ike. Ọkwa onye dara na m efe ka isi gị akpọ. Daalụ, we are disgrace. Yes. We are disgrace to humanity. Yes. Ya no obi ọma akpara anyị n'ebe unu niile nọ. Oh, that better no be. Yeah, we are adventure. Yeah. Oh, yeah, para adventure. Oh, yeah. And is disappointed. Yeah, no. Ndị nga ha ara nọ na village. Ara, ịma na ya lọtabere gị ọhụrụ ịma bedo nga nwụrụ. Isi ụkwụ gị ga-ede ngwa iri ile ndụ ka amụsị. Dede gị olulu ihe lulu enyi. Agba ọbịa mkpọkịrị. Obinigwe single. Oh, chai. Okay, let us proceed to the cemetery cemetery. Yes. Now, everybody got for feast. Now, let all of us proceed to cemetery event. Yeah, everybody got for table line. Table line, table line is unavailable. Yeah, table line, balakasa. Maybe more cocoa. But quote and no quote, you are going to be embarrassed into our table. Yeah, we need a DJ. Yes. Corona yaka. God. Thank you.